Ndewo ụmụ enyi m ọma. Abụkwa m enyi unu onye nkụzi m onye. Ana m ewetara unu ụbọchị taa ihe ọmụmụ n'asụsụ Igbo, Learn Igbo My Language, ịgụ oge. Anyị akọọla mara na vidio m ndị nke m gosiri unu oge gara aga otu esi agụ oge elekere ya na oge ụbọchị, ọ kachasị n'ala Igbo. Anyị amarala n'ala Igbo na a na-azụ ahịa ụbọchị anọ, ya bụ n'ala Igbo na e nwere ọ dị ụbọchị ahịa anọ n'otu izu ụka, nke bụ Eke, Orie, Afọ, Nkwọ. Kedụkwanụ ma anyị chọọ ịbịa ịkọwa na mkparịta ụka, achọ ịbịa ikwupụta ihe ọ pụtara ma achọ ịsị today? Today n'asụsụ Igbo bụ tata maọbụ taa. Yesterday bụ ụnyaahụ maọbụ echi gara aga. Tomorrow n'asụsụ Igbo bụ echi maọbụ echi na-abịa abịa, echi. Now n'asụsụ Igbo bụ ugbu a, ugbu a. Next week n'asụsụ Igbo, ihe a na-akpọ ya bụ n'izu ụka na-abịa abịa, n'izu ụka na-abịa abịa. Last week, ihe a na-akpọ ya n'asụsụ Igbo, izu ụka gara aga, izu ụka gara aga. This month, ihe a na-asị otu esi ekwupụta ya n'asụsụ Igbo bụ n'ọnwa a anọ n'ime ya, n'ọnwa a. Next month, n'ọnwa na-abịa abịa. Last month, n'ọnwa gara aga. This year, n'afọ a, n'afọ a. Next year, n'afọ na-abịa abịa. Last year, n'afọ gara aga. Ama m na obi dịkwa unu mma. Ka anyị gaa n'ihu n'ịma ọnwa 12 mezuru otu afọ n'asụsụ Igbo, dịka anyị mụtara ya n'asụsụ Igbo, dịka anyị si tigbuo ya n'asụsụ Igbo, anyị si mee ya Igbolize, Engli-Igbo. Ha bụ Jenụwarị, Febụwarị, Maachị, Eprel, Mee, Jun, Julaị, Ọgọstụ, Septemba, Ọktoba, Nọvemba, Disemba. Ị gụọ ha ọnụ, ha zuru 12, 12 months of the year. Ọ dị mma ka anyị mara site na nkụzi anyị, ka anyị mara ihe ụbọchị taa bụ. Let us read what the time is. Ịgụ ụbọchị na ọnwa n'afọ. Anyị ga-eji ọmụmaatụ elekere ruo na ịma ihe ụbọchị taa bụ n'asụsụ Igbo. We are going to know the time and the date of today in Igbo language. Are you ready? Let's go. Kedu ihe na-akụnụ? Ihe na-akụnụ bụ elekere mbụ nke ehihie n'abalị 25 n'ọnwa Febụwarị, n'ụbọchị ahịa Nkwọ, n'afọ 2025. Ka m kwuokwa ya ọzọ. Ọ kụọla elekere mbụ nke ehihie n'abalị 25 n'ọnwa Febụwarị, ụbọchị ahịa Nkwọ, afọ 2025. 2025. Ama m na o nwere otu o mere unu na ntị ka unu nụrụ puku. Onye nkụzi m na-abịa, ọ ga-akụziri unu otu esi agụ ọnụọgụgụ ruo puku. Ọ dị mma. The time is 1 o'clock p.m. and today's date is 25th February 2025, on the day on the Nkwo Market Day in Igbo land. Unu echefukwala ịpịnye aka na like and share buttons. Pinye aka na like and share. Denyekwa na ihe unu chere na ihe unu maara na otu esi agwa oge n'asụsụ unu na comment section. Zisaanụ ozi a ka ọ gazuo mba niile. Meenụ ka o fesaa mba dị iche iche, ka ụmụaka na ndị nwere mmasị n'asụsụ Igbo mara ya. Ka ọ dị.